The question now, but first of all, Emana, name video go for the on other nature and make one with. I watch him this judgment that was webia, especially the fact that na ebujebuli na adjourn buli to sometime April June. So ibushi atakwasi again na this February goes in no way condition how sokombuto. You want to go? On we call one oge mbo ndo tu amba studio ha kelafa nka na etiegwu mbo ai Mike Udegwu o nwere kelafa nka ọzọ no nchitakwa afa akpọ nya o nwere ike ọwụ na ha na-asị ma je park ha na-asị ekwe na justice mana nwoke emena video mmere oge mbụ say gwanu this guy eziokwu gwanu this guy no ọkpala ebe ego si efu gwanu this guy no ọkpala ebe ego si efu. There is no responsible government ya pretend the normal activities or akwa wonye melu the ten akwa wonya melu change the system of leadership in Anambra State or another thing, if not na Southeast or another thing. Hafuze as a good man eba na jeblego we lower aluni in the shishe. You got to go. So na man for her that the two nas we change malo then will a plea bargain. Now what is a plea bargain? A plea bargain is where they will plead with government to pardon Akwa based on this and based on that. Now, usually this plea bargain and way between obviously government and the lawyer Akwa. You got to go. Eba Akwa you say okay, no need for me to be saying Namud is not guilty. I'm tired. I want to, but let us have a bargain. And the now that plea bargain, Kaya no way spare asset this dagger you. Now you happy hotel here and then do to it. Number one. Then number two, you could na ready to sentencing here. And don't yaki jifuna government, according to lawyer, na government to keep with their own side of the bargain. By doing what? By obviously not confiscating or seizing his assets and even well, then by cutting down the number of sentences to 12 to 11 months. They want to go. So now on their own part that they will accept the judgment. But the missing link here is ndeni na makana kwa ekugo no ya gozi. In fact, no ya lusiri dibia. Na ye je demolish okwu agwe osisi agwe niile. And he will be a good youth ambassador. You want to go now anything concerning Okite, we never no again. The question now is ndeni na wizi Okite aho do na nka Akwa onwere onye na-echukwe over the almost 1 year and now. And the iteni na aho we ruo today and the Akwa we no chance sentence here iteni na ha ya duzi. What will happen to them? Does it mean that we will have more people thrown back to poverty? Does it mean that they will go back to poverty? Does it mean that many of them will run mad? As we all know, what will be the fate of Ndeni Nemwe Ita? Efona, why you can Bulufa? Why you can Bulufa? Efo, among the mother 20 bialo, Kayarison, all mother 4 or 5 Yakoba by luck. The Wuluka Gunda, they would win about a but the most part of ego eji emo kanganina wege kutalo ega hi wotalo ke we lolo wonya the most part of ego eji eme okanganina waya na egwu ndị mmadụ egwu mana ife na-enwe m iwe ụlọ ụmụnna anyị hapụ ebe ha ya ada ekwu okwu ha na-asị ụka jikọsị ụka jigara ese ebe a webe mata asị supposed ibu agha aggressively because no man on that na sabotage culture and tradition of our people na-efiruzi na omenala anyị wefa why no hefa not ụka ikwugo na ụka wofu omenala ndị bịara abịa all foreign tradition ka ọwụ efozi ndị na sabotage nke anyị imechi ọnụ ewori na-egwu maazị bayi wayo. So this will be a lesson to so many others. Mana anwakwa m ọkwa asị ka mma ya ọkwa ọzọ ịma na ị na-alụ dibia na Anambra State. Be very very careful. Ọkwọ mgbata nke nka na-abịa sentence na akwa we set a new precedence to the rest of you that happen. Government did not just arrest Akwa Ekehiti and Onyeze Jesus for nothing. They arrested them so that they can use them to set a precedent and also you follow if they eventually get you. So now look at what will happen. Henceforth now, I am continuous crackdown on the native doctor in Anambra State. And then will go a reference. So for people to Okongu Dibia, because I don't think I can afford Ogajiki. Man, all Ogajiki ne for them to Okongu Dibia and Ogajiki. Be very, very careful. Okongu Dibia je chife yalo. Go and look for something you will do. Je chife yalo. Ema hife yalo. Biana mamife makusirigu. Mamife makusirigi ya de me genuinely ne mwetego. Je chife yalo. You got to go. Achugo na Anambra bane galalande. Na bana bende Yoruba.
na ife nweziri tutu kịta ahụ ije na-enyere ụmụnne anyị aka gị na-ebute arụsị gara na-ebute arụsị ndị bendel na-ebunataba anyị very very careful. Gọọmenti nwere ike na-edeghị kịta mana ya ama mana ịdaghị ha ndị mmadụ ewe mmụọ ga-amụ ife ịgba n'ahụrụ na ịshaka mmụọ ọsọ soro udo akụchielu. So be very very careful. Ndị dibịa niile nọ na Anambra State, you people should be very careful now. Be very careful on your way of operation. Ị na-amaketi ọgwụ n'ihu akwụkwọ mara ụdị ọgwụ ị na-amaketi ibobo isi atụ ayakata na ndị otu ga-adị tukpuru na nga ọgwụchakwa ka anyị si wekwu. Now the fate of ndị ite ha dị na nke Akwa, I pity for them. So unfortunately I enwekwa so many people now who will be running helter skelter for solution. Unu ụka na-eju eju ọkwa ife niile na-eme unu ụka ji eju eju because nke ọka hafugoro na ebe agharịpụgo ha and then ụfọdụ n'ime ha ebubata na ekene ụlọ. They will now start running around the helter skelter looking for solution. They will now run to the church. Ọkwa na-etu aka chọọchị si enwe ndị mmadụ before you ifu ndị akachiri ụka ntị. Ụfọdụ n'ime ha atara aishago na all these places ọghọ ha wee gbapụtezie n'ụlọ ụka na-awụzikwa n'ebe ikpeazụ ha gbatara ka ha bịa na ezumike. Ịghọtago? So all the ife akịta jee mara number of ite dọ na nke Akwa ite pekata mpe ọ kara ite 1000. The fate of over 1000 youth rests on the shoulder of one man na Anapu prison today. So Akwa nwe onye ọba, see you after 12 months, after 11 months. Ụfọdụ jechọrọ ife ha ya alụ ndị a na-ehugharị na nke ụma ndị a na-eti egwu Akwa onye ọba agụmbiide mmiri ka ha fesie another thing ha ya eme. Ịghọtago? Ha deceive go a lot. Njecha abata organize onwe gị mara ife ihe eji onwe gị ume. You do something and earn money honestly and honestly. Okay, I wish you well. I love you because you are a vibrant youth. You got to go and do the innovative because of the innovation you will better all Dibia. One and Igbo can never in the history of all Dibia they can never forget you because he could see Ime Peruhanya, KJM Wolungari, Yemegi, Wolungari, Yemego. You got that. Let's go here.